Obiagu, yeah, come on, no guy, I know Fenu, Yat. Come on, Saga, woman, and a march. If I might not, but if I can finish you for you, what was able to do? Imana Manuel, Obiagu, Imana guys, Obiagu, Imanu, one with it, Obiagu, Imana guys, Obiagu, Onengudu, Obiagu, Onyengudu, Obiagu, Apotheca, Obiagu, Cantab, we are the one, ah, we see yellow one. Ibu kweseke uyelu mona. Hey, oyeze uyelu mona. Kanselu mo bomu wekolungo. Maka dikeka money kibu santa. Egeli gabura kwa kanta. Meno na bona na recession. Ebendo usaga hiya suka kwa grama. Omegide kutudi oba. Oge waputalo gitemba. Onisi ule ba manu masana. Nalogi menta. Abali wange na abali siye kulu wange ne wo. Si oma imensi ne gwele misi mwangwele bo. Eta sistoba di na unadi mu cover di so white si panche video run wapa cover ilo. Oisoe. Suka muka wa. Siniani iwelia. Oisoe. Suka muka wa. Siniani iwelia. Yo, kama nuga ya no fenu nyatu na yatu. Kama saga wumu na na machi na yatu. Ima maisi na bati mwaike de finish yo bono. Mapuse busitobo. Ima na menu welu. Obiagu. Ima na gaisi welu. Obiagu. Ima no wambwede. Obiagu. Ima na gaisi welu. Obiagu. Onyengudu. Apotheca. Onyengudu. Apotheca mfono. Apotheca ihono. Yem kanga. We are the
So and block. So you want enter inside. You don't know say I'm classy master dey here. You don't go fit enter here. I must see money. I need like 300,000 to come here. Just remain there. Don't move. Don't make a move. But go ahead. I need money in their life. Mommy, bye bye. Daddy, bye My sister come. Make Asomika stay here. No way, she don't move anywhere. I need like 100,000 here before she can move anywhere. Stay here, don't greet anybody. I need money here, life. But go ahead. I need money for ground here. Fire.
So they are feeling a hug in Mugu. I jump you wouldn't know microphone now. What a mother time in wonder how gather here before getting up inside 2,000. Mother time in wonder how I got here and I'll be out what 2,000. Just take the microphone. Okay, as number. That's people more. Okay, number one go. See money. Number two, money bag. Number three, Chief Omudo. Number four, Lolo Mudo. Number five.
na Jakarta. Obiagu 2020. Simon in them. Money bag in them. Ciao. Simon, you're bagging them to the bed and to the money bag in the you imagine them. Simon in them, your people to dance. Simon, yeah, it's gonna come now. I'm gonna give you the you got the elephant, hey, I got reggae man. Simon in the money bag. I got the two, baby love to us. I got the tea, baby love to us. I saw, baby love to us. Chief Budo. Timaya na Jakarta. Timaya na Jakarta. Timaya na Jakarta. Thank you. As a biggest, come back. I didn't know. Just look sad for a man that is alive. There's somebody, a living soul. Don't bring a dead person here. Why you gotta go search? No, I don't understand. No. What are you waiting for? I'm taking I'm taking. I'll tell you something. Well, people are wasting my time. The Ashebi girls, the time, Agala. I thank you people who are back inside. It's time to invite OBIAGU to come and greet the audience. OBIAGU, this is your time. Very powerful OBIAGU, the great man. I'm here at the Buashi Master with the Wamba no go. We're here live. OBIAGU, I get ready now. The man, welcome OBIAGU.
Obiagu, no be like that. Obiagu, no be like that. Now you come carry a comedian. I need a lot of money. I need money. What did that happen? I do a car. What did that happen? I need money. Watch man. Watch him now.
witness is it the real? Oh, my God, just see that in the middle. That's it. Oh, no, we get to put that on your back and I'm there. Mommy, I'm not working to try out the key. Okay, okay, when I said that we and never found and then and the way you come and then and never found and the way you I'm not police and Emerge, Shizika goes obodo. Yao, Bebre no two. Ayana Matala Nemonwa. Yamane, I get a higwe. Oh, Onishi. Here. Chief. Anyawo. Very powerful man. Onya Kaja Walker Pro White House Japo, we hearing. Iba Chifaloshus Anyango, Iba Kumado. I go to Mada Weza, Immortality to pick our Weza, I salute you now. Let me hand over the microphone over to Onyangolo. Come on, you get a Kaibia Pin of Cameron and the mother Orchard. She's a car. Me Ebre will come. There were no mommy. Congrats, my one. There were no Happy New Year. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Diko obi juputam na ngonu n'ụbọchị nke tata. At least I need ihe ọma na-ebido afọ ọrụ a. Ama m na ihe ọma ga-emegide na family onye ọbụla n'otu n'aha Jizọs. Biko ekelekwa mmadụ niile ebe a tata. Mostly ndị mụm ndị ụmụọchụ ndị dedem ekelechara m ọnụ niile n'otu. Ọkwa n'ọnụ mere ihe ya jiri ka ọ were ọtọ ọrị dedem udo dịrị ṅụ. Ngwanụ ka a gbapụ ya ọsọ. Biko dedem emene m ọjị. So ọjị nọ na high table. So ama like bụ onye nọ nso ka o buru re dedem udo dịrị unu. Onye bụ otu onye ka anyị nọ ndụ. Ya ka onye bụ ọgbọkọ biri na-egbu mkpụkpụ. Dede, Daddy, biko ka emere ndị bịara ọjụ. Ọhaneze brebe a ekelele m ọnụ ndị anyị bịara n'ụlọ ha eme n'ọjị. Ndị na-eshiri echichi akụ nnọkwa n'ọjị ndị ichie, ndị nze, ndị chief akụ niile nọkwa n'ọjị ọjị rutere n'aka chairman dịka otu o siri masị Chineke. Our palace secretary is here and the chairman of this village is here. My chairman, sir, Akage Nopanoja.
ama ewere ọjị abụfe n'aka Palestine country ka ọ gọziere anyị ọjị ọ na-anwụchiri Amanokwen zone. Ndong guy, because no last year he should do that. La lama no much. As we should now Jesus. As the palace secretary of Amano, on behalf of my traditional ruler, Ojana Lopeke, I'm with you. But I'm going to use Panakana. Now, here's His Royal Highness. There's a Felix Ubebatika, Udejuan, of Amana, but those community is of those states. Come now, see Chineke Nagagoja Yoja. When you try, when you are dying, logo na Bushi, na Jesus. Can I touch on Jan? And I knew Gaukai. I'm not a by you. On we can work, I am telling you time. Dina Shebera, Bruteba. Come on, we are going to Jara in Jesus' name. Brescia, or you got room. One night wine. Okay, wine. Now, Jesus. Dina Breba, your mama will cut time. I want to attack the brand. Now, I'm so stressed with your wine. Now, thank you. It's in my what a wine deal or someone. Chalugo. Why, Malama? Why should I get the jaw Obiagu child? We have about ordinary Obiazindo, Nebiazindo, Nelo. Chai, why Bobby Amama, Cynthia? What you don't sing? Lemugua. I'm like a key with me. I got to trap on your hole in the apple. I go to my mama. Was on God, what you think? I better go to my apple.
Thank you. Well, Sapruzan, I'm going to hand over the cup. Obiago. Kaja. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike nke dị n'ọbara Jizọs. Onye nwanyị Chineke, achọrọ m ka ị gọzie m ụmụnne m abụọ na nwanne m nwanyị na ugo m nwoke. Nna, ihe ọma niile ka ị jiri chụọ ezinụlọ mma werekwa jọọ ha mma n'aha Jizọs. Ọmụmụ ka ị jiri jọọ ndị nna nna m mma werekwa jọọ ha mma n'aha Jizọs. Ha ga-amụta nwoke mụta nwaanyị n'aha Jizọs. Ihe ọma niile ka ị jiri jụọ ha mma, nna mee ka ọ bara ha bakwara ya n'aha Jizọs. Ịhụnanya nke nọ n'ezinụlọ anyị nọ n'ezinụlọ na nne m na nna m jiri hụrụ onwe ha n'anya tiri nna m alawa, nna werekwa ịhụnanya ahụ chekwaba ha n'aha Jizọs. Ke nwoke ga-ahụ nwunye ya n'anya, ke nwaanyị ga-ahụkwanụ di ya n'anya. Nna mee ka oji ọ bịara nga nna ka iji awụrụ ihe eji amata mba ụwa n'aha Jizọs. Ụkwụ ha eji bịa ka ha ga-eji ala n'aha Jizọs. Ụkwụ ha ejiri bịa ka ha ga-eji ala n'aha Jizọs. Nna gọzie ha, ha mụta nwoke ha mụta nwaanyị n'aha Jizọs. Nna mee ka ke nwoke hụ nwunye ya n'anya, ke nwaanyị ahụkwanụ di ya n'anya. Nna chekwaba ha ka ọ na-aga ka ọ na-abata bara n'aha Jizọs. Nna ngọ ha n'afọ a afọ ọzọ ka ọ ka ha rịa ụta n'aha Jizọs. Now you have to make a crusade here. Let's hear for you now. E-S-U-S. Jesus. They have done that. That's great. That's great. Oga, one of the guys inside the Bonaga immediately. We don't want to waste time.
Hey!
Obiagu, please kindly say the word of thanks. That's great. Mommy, I just brought a gift to the latest couple in town. Mommy, congratulations for that wonderful one. In case if you still have some to present to the latest couple in town. Jesus' name.